Gerenụ akụkọ ụwa nke tata bụ Mọnde abalị 9 n'ime ọnwa Jenụwarị afọ 2023 ma bụrụkwa ahịa Orie. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ Republic of Biafra Government in Exile Radio and TV dị na Washington DC nke mba Amerịka. Olu na-ada ụda na mba Afrịka. Ọ bụkwa ndị otu American Biafran Veterans Network ABVet kwadoro akụkọ ụwa nke taa. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ụlọ ọrụ Republic of Biafra Government in Exile REPBGIE n'aha mkpirisi bekee nke dị na Washington DC adọọla ụlọ akụ mba ụwa aka na ntị tinyekwara otu mba ụwa na-ahụ maka okwu ego ka ha machibido Naijiria n'ịgbaziri ego site n'ụlọ akụ ọbụla dị na mba ụwa n'ihi na obodo a agafeela ogo mgbaziri ego ya bụkwa nke ha na-apụghị ịkwụghachili. Ozi agbara n'anwụ site na ndị nta akụkọ na mba ụwa nakwa n'obodo a nọ na Sub-Sahara Africa gosiri na gọọmenti a nke onye Fulani nọ n'isi ya bụ Muhammadu Buhari bụ ndị na-agbaziri ukwutukwu ego bụkwa nke ha kwesịrị iji rụọ ngwa ndị eji enyere ndụ aka bụ nnọọ nke ndị Fulani a na-eburu wee na-akwado iyi ndụ egwu nakwa ikpochapụ ndị Igbo bụ ndị ha na-ahụta dịka ndị Biafra bụrụkwa ndị ha kpachapụrụ n'oke pụọ n'obodo Naijiria ndị ọzọ ebe ha na-anaghị ekenye ha oke ruru ha site n'ogo etiti dịka nhọpụta n'ọkwa ọchịchị nakwa ịrụnye ngwa ndị eji enyere ndụ aka. Ka osiladị ha rụtụrụ aka sio na akwa mmiri Niger nke abụọ bụ nnọọ nke onye bụburu onye isi ala Naijiria bụ Goodluck Jonathan kwụrụ ụgwọ ya bụrụkwa nke arụchapụrụ na mpaghara South East bụkwa nnọọ nke otu ndọrọndọrọ ọchịchị Buhari bụ onye nọ n'ọkwa ugbu a ji agba egbe ọnụ dịka a ga-asị na ọ bụ ha rụrụ ya maka ntuliaka elu nke ga-adị n'ọnwa na-abịa abịa kpọmkwem na 25 nke ọnwa Febụwarị iji nyere ndị otu pati ya aka mee nrụrụ aka na ntuliaka ahụ. Otu a bụ REPBGIE gara n'ihu kwuo si na ụlọ nzukọ Senate nke onye isi ya bụ Ahmed Lawan nọrọ mgbe ha na-enwe nzukọ nke ha na-ekweghị ka mmadụ bata n'ime ya ha na Buhari na obi ọchịchị ya dị na Abuja wee na-atụ atụmatụ ịgbaziri okwutukwu tarịkwụrụtarị dọla n'agbanyeghị na ọ fọdụrụ ha abalị ole na ole tupu ha rituo n'ọkwa ọchịchị afọ 8 nke jupụtara na iyi ndụ egwu, igbu ọchụ, nkewa, ọnọdụ enweghị nchekwa nakwa oke mgbaziri ego naanị iji wee mejupụta atụmatụ ndị Fulani na mpaghara ugwu ebe ha gakwara na-etinye obodo Naijiria n'iji okwutukwu ụgwọ ma ha anaghị akwụ ụgwọ ọnwa ndị ọrụ ebe ọ bụkwa na ha emeela ka Naijiria bụrụ ihe ihere na mba Afrịka nakwa na mba ụwa gbaa gburugburu site n'oke mgbaziri ego ha bụkwa nke ha na-anaghị eji wee rụọ ihe ahụrụ anya. Otu a bụ REPBGIE site na nnukwu onye isi ha na Washington DC bụ nnukwu onye odee bụ Sam Iwu gara n'ihu kwupụta sio na ndị Biafra bụ nnọọ ndị Chineke ejiri akara aka na onyinye dị iche iche wee chọọ mma bụrụkwa ndị pụrụ ịgbanwe akụnụba Naijiria ka ọ dị mma mana n'ihi mkpọrọmasị enwere nye ndị Igbo site n'aka ndị Fulani agọnarịla Naijiria inweta uru gara site n'aka ndị Biafra site na amamihe nakwa onyinye ọma Chineke ji gọzie ha. Ọ sị na nke bụ eziokwu bụ na n'afọ 2020 na otu akpọkwasịrị Igbo Board Diaspora dere akwụkwọ mkpesa nye ụlọ akụ mba China bụ Exim Bank ka ha machibido ma kagbuo arịrịọ mgbaziri ego ọbụla Naijiria na-arịọ n'ihi na ya bụ mgbaziri ego bụ nnọọ nke ndị Fulani a na-achị obodo Naijiria ji emejupụta ọdịmma ha ma ọ bụghịkwa nke ga-abara ndị Biafra. Ya mere na ndị Biafra n'onwe ha agaghị akwụ ụgwọ ọbụla nke Naijiria metere n'okpuru ọchịchị dị ugbu a ọ bụrụ na ha ekewapụ pụọ n'obodo a bụ Naijiria dịka ha na-eche ka otu mba ụwa kwupụta nnwere onwe ha dịka obodo kwụrụ na nke onwe ya. Ọkaiwu na-ekpechite ọnụ onye ndu otu Indigenous People of Biafra na mba Amerịka bụ Bruce Finn agwala onye isi ala Muhammadu Buhari ka o rube isi na mkpebi nke otu kansụl mba ụwa na-ahụ maka ugwu ruru mmadụ nyere. N'otu akwụkwọ ozi nke o degara onye isi ala Muhammadu Buhari n'ụbọchị Fraịde ọ gara n'ihu chetara ya na iwu otu mba ụwa nke metụtara nchekwa ugwu ruru mmadụ bụ nnọọ ihe dịrị mba ụwa dị iche iche bụkwa ndị nọ n'okpuru ya irube isi. Ọ gara n'ihu gwa onye isi ala Buhari sio ọ bụrụ na ọ na-atụ egwu Chineke na ọ gara atọhapụ Maazị Nnamdi Kanu pụọ n'ụlọ mkpọchi bụ ebe a kpọchibidoro ya wee na-asịo ma ọ bụrụ na ọ naghị atụ egwu Chineke na o chetakwa na Chineke bụ onye ikpe ziri ezi ma ikpe ziri ezi ya ga-abịarịrị na mmezu. O kwupụtara sio na kemgbe ihe ruru ọnwa 6 gara aga bụ
n'abalị 20 nke ọnwa Julaị afọ 2022 ka otu kansụl mba ụwa na-ahụ maka ugwu ruru mmadụ nọrọ wee nye mkpebi kwupụtasio na gọọmenti onyeisiala Buhari tọrọ Maazị Nnamdi Kanu n'ụzọ iwu na-akwadoghị bụkwa nke metọrọ mpaghara nke 16 iwu mba ụwa metụtara nchekwa ugwu ruru mmadụ. Ọ gara n'ihu kwuo sị na otu mba ụwa kwupụtara sio na iji wee dozie nke a na gọọmenti Naijiria na mba Kenya ga-akwụ Kanu ụgwọ iti aka n'obi ma sitekwa otu a tọhapụ ya na ụlọ mkpọchi bụ ebe a kpọchibidoro ya n'agbakwunyeghị ọnọdụ ọbụla. Ọ sịrị na gọọmenti Buhari agaala n'ihu wee kpọnye n'imi ntụziaka nke otu kansụl mba ụwa na-ahụ maka nchekwa ugwu ruru mmadụ nyere ya kemgbe 20 nke ọnwa Julaị afọ 2022 ma gakwa n'ihu wee kpọchibido ya n'ụlọ mkpọchi DSS. Ọ sịrị na nke a agbakwunyekwuola na arụ ndị ha mere bụ ịtọrọ ya, inye ya ntaramahụhụ nakwa ịkpalata ya n'ụzọ ọgbarigbogharị. O kwupụtara sio na ọ bụrụ na e nwere ikpe ziri ezi n'obi ọchịchị ya na gọọmenti Buhari gara abụ onye a na-ekpe ikpe ma ọ bụghị Maazị Nnamdi Kanu. O kwupụtara sio na gọọmenti agaala n'ihu na-akpa arụ megide ndị Biafra bụ ndị karịrị 10 mmadụ 7 bụkwa ndị na-emejupụta ugwu ruru ha ịchọ nnwere onwe ha pụọ n'obodo Naijiria. Ọ sịrị na ọbụladị amụma ha mara ime nke a bụ nnọọ nke ha jiri agha wee zute ha n'afọ 1966 bụkwa nke kpatara mkpochapụ ọtụtụ ndị Biafra n'agha ime dị n'etiti Biafra na Naijiria. Ọ gara n'ihu kwuo sị na ọchịchị ya agaala n'ihu were ikikere na-amanye ndị Biafra ịnọgide n'obodo a bụ Naijiria. O kwupụtara sio na nkwupụta nnwere onwe mba Amerịka bụ nke ekwupụtara ikpe ziri ezi agaala n'ihu na-ehi odo na mba ụwa dị iche iche na gọọmenti dị iche iche kwesịrị ichekwa ndụ na nnwere onwe mmadụ dịka ha na-achọ obi ụtọ ndị ha na-achị. Ma ọ bụrụ na gọọmenti dị otu ahụ bụrụ ndị na-ebibi ndụ, na ọ bụ ugwu ruru ndị a na-achị achị ikpochapụ nke a site n'ịchọ nnwere onwe. Ya mere Fin gwara ọchịchị Buhari wee sio na dịka emere ya mba South Sudan n'afọ 2011 tinyekwara Eritrea n'afọ 1993 na ndị Biafra tozuru oke inwetakwa ụdị ohere dị otu a. Na ụdị mmegide a na-emegide ndị Biafra site n'ịmanye ha ịnọgide n'obodo Naijiria bụ nnọọ nke pụtara ihe, ebe ọ bụkwa na ndị Fulani enwebeghị nke ekpere ikpe maka ogbugbu egburu ndị Biafra kemgbe 62 gara aga. Ya mere ọ kpọkuru ya wee sio na iwe Chineke ga-adị ọkụ n'ebe ọ nọ site na ịkpapụ n'oke a na-akpapụ ndị Biafra, tinyekwara ịkpọnye n'imi ntụziaka ahụ otu kansụl nchekwa otu mba ụwa nyere ha. Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ Republic of Biafra Government in Exile Radio and TV dị na Washington DC nke mba Amerịka. Ọ bụkwa ndị otu American Biafran Veterans Network ABVet kwadoro akụkọ ụwa nke taa. Igbo onye nwere ụlọ azụmahịa, ị nwere aka ọkụ ka ị na-eme mmemme bụkwa nke ị chọrọ ka mba ụwa mara maka ya, ohere dịrị gị ugbu a naanị zibatara anyị ozi site n'ịkwado akụkọ ụwa anyị ruo otu ọnwa ma mekwa ka ụwa mara ihe ị na-eme. Kpọtụrụ anyị n'akara ekwentị a bụ +1 240 831 2515 maọbụ zibatara anyị ozi n'akara nzirịta ozi WhatsApp ka anyị nyere gị aka gbasa ozi gbasara ngwaahịa gị, aka ọkụ gị ma ọbụla dị mmemme ị na-eme ka mba ụwa nụ maka ya. Onye na n'olu ya ka bụkwa Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ awakpola ụlọ ọrụ ndị uwe ojii dị n'obodo Umuchu nke dị n'okporo ụzọ awara awara siri Umuchu gawa China na ọchịchị kansụl Agụata na steeti Anambra. Ozi anyị nwetara kọwara sio na ndị ọkpa egbe awakporo ya bụ ụlọ ọrụ ndị uwe ojii n'elekere anya 3 nke isi ụtụtụ Sọnde, ma ya bụ ụlọ ọrụ bụ nnọọ nke asịrị na ndị otu Umuchu Development Union rụzigharịrị bụ nke agbara ọkụ n'oge ahụ emere njem mkpesa ma ele SARS n'afọ 2022 maka arụzichara ya bụ ụlọ ọrụ ma nyefekwa ya n'aka ndị uwe ojii, mana ndị uwe ojii akwabatabeghị n'ime ya ka ndị ọkpa egbe bịakwara gbaa ọkụ ọzọ. Ka o sila dị, o nweghị onye nwụrụnụ n'oge njinji ahụ jiri, ma onye President General Umuchu Progressive Union bụ Charles Eze Abalịsị bụ onye kwupụtara nke a ihe jọkara ude na njọ na otu ahụ bịara rụzigharịa ya bụ ụlọ ọrụ ndị uwe ojii bụkwa nke ndị omekome bibiri na mbụ ka ha bịakwara wee gbaa ọkụ na nke ugbu a wee na-akọwa na nke a bụ nnọọ ihe jọkara udele na njọ. Kedụkwanụ ka a ga-esi nweta ọganihu n'ọnọdụ dị otu a? Ka o sila dị, n'oge a kpọtụrụ ya, ọ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ Tochukwu Ikenga bụ nnọọ onye na-amanyeghị ọnụ n'okwu a n'ihi na okwu niile a kpọrọ ya dị nnọọ ka mmiri awụrụ n'elu okwute. Ndị otu Indigenous People of Biafra
akatọọla otu ozi na-efegharị n'ikuku ugbu a wee sio na ha machibidoro olili mmadụ n'ụfọdụ akụkụ na mpaghara South East. Ka mesịrị ememe ekeresimesi, ezipụrụ otu ozi nke na-efegharị n'ikuku ugbu a wee sio na amachibidoro ndị mmadụ ime olili n'ụfọdụ ụbọchị gburugburu ime obodo ndị dị n'ọchịchị kansụl Ihiala na steeti Anambra. Ime obodo ndị a bụ ndị gụnyere Amaọka, Uli, Ọkịja, Mbọsị, Ụbụlụ isi ụzọ, tinyekwara Isieke nakwa Ihiala wee sio na agaghị enwe olili mmadụ tutu ruo abalị 15 nke ọnwa Jenụwarị afọ 2023. Ha sịrị na ezinụlọ ọbụla nupụrụ isi na a ga-egbupụ diọkpa ezinụlọ ahụ isi. Ka o sila dị, nke emeela ka ndị bi na mpaghara ahụ bụrụ nnọọ ndị nọ n'oke ụjọ, mana site n'ozi o zipụrụ na nso nso a, ọnụ na-ekwuchitere ndị otu IPOB kwupụtara sio na ozi ahụ bụ nnọọ ozi gharamịgha ma o siteghịkwa n'aka otu Indigenous People of Biafra. Ọ sị na onwekweghị mgbe ha gwara ndị mmadụ ka ha kwụsị ili mmadụ na ụbọchị ọbụla n'ala Igbo, kama na ihe ha kwupụtara bụ na ndị mmadụ ga-agba mbọ na-eli ndị nwụrụ anwụ n'oge iji wee gbanarị idowe ha ruo ọtụtụ oge n'ụlọ nchekwa ozu. Ya mere ọ sị na onweghị mgbe ndị otu Eastern Security Network nyere ụdị ntụziaka ahụ, dịka o kwupụtara sio na ndị na-eme nke a bụ nnọọ ndị na-achọ itechu ESN na IPOB iru. O kwupụtara sio na ndị otu nchekwa ESN enweghị ogbe ọbụla n'ime obodo Ọsụmohu, Ọkịja, Uli, Ụbụlụ isi ụzọ, Mbọsị, Lilu, Amaọka nakwa Ihiala Isieke, tinyekwara Ọsị Ihite Ụkwa nakwa Nnewi South na gburugburu mpaghara ahụ. O kwupụtara sio na ha amapụla ọkụ ugboro wee sị na onweghị ihe gbasara ha na mpaghara ndị ahụ ebe ha na-enwekwaghị ogbe na obodo ndị dị otu ahụ, dịka o kwupụtara sio na onye ọbụla na-akpa arụ n'ime obodo ndị ahụ abụghị ndị otu IPOB maọbụ ESN. Ọ gara n'ihu kọwaa ya bụ ozi gharamịgha ezipụrụ dịka aka ọrụ ndị omekome, bụkwa nke ha na gọọmenti na-agbakọta aka n'ọkụ itechu IPOB na ESN iru. Ya mere ọ kpọkuru ime obodo ndị dị otu a ka ha mee ngwa chụpụ ndị omekome bụ ndị ọkụkọ amọcha adịghị mma n'etiti ha iji wee kwụsị ha itinye ha na nsogbu, ebe ọ gwara ha na ọ bụrụ na ha achọọ enyemaka IPOB na ESN na ha ga-akpọtụrụ ha ebe ha ga-enyekwara ha aka chụpụ ndị omekome a n'ala ha. Ndị a na-enyo enyo na ha bụ ndị Fulani na-achị Nnama atọrọla ndị njem ndị a na-amaghị ọnụọgụgụ ha n'ọdụ ụgbọ oloko nke dị n'ọchịchị kansụl Igweben nke dị na steeti Edo. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ Chidi Nwabụzọ kwupụtara njinji a jirinụ n'otu ozi o zipụrụ, dịka ọ sịrị na ọtụtụ ndị mmadụ nwetara mmerụ ahụ n'oge njinji ahụ jiri. Nchọpụta emere gosiri na ndị atọrọ bụ nnọọ ndị nọ n'ọdụ ụgbọ oloko wee na-eche ịbanye ụgbọ oloko siri mpaghara ahụ gawa Warri na steeti Delta n'oge ndị ọkpa egbe azọchiri wee gbaa egbe aghara ma tọrọkwa imirikiti imi ndị mmadụ. N'oge ewebatara ozi ya, o dobeghị anya ma o nwere onye agbagburu na njinji ahụ jirinụ, mana nke a na-abịa dịka ọ gasịrị otu afọ ndị na-eyi ndụ egwu bụ ndị otu Boko Haram wakporo ụgbọ oloko siri Abuja na-aga Kaduna wee tọrọ ọtụtụ ndị njem na mpaghara ahụ. Igbo ndị nwe mmadụ a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa anyị nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ Republic of Biafra Government in Exile Radio and TV dị na Washington DC nke mba Amerịka. Olu na-ada ụda na mba Afrịka. Ọ bụkwa ndị otu American Biafran Veterans Network ABVet kwadoro akụkọ ụwa nke taa. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ya dịrị onye ukwu mma, dịrị onye nta mma. Onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi ga-emesịanụ.